ndị bi na kansụl ime obodo njikọ ọka na Anambra steeti esonyegoro ndị otu ha n'ilite ụlọ ya bụ nchụ ihe a na-ekesa bụ ihe na-achụ anwụnta bụ mgbochi anwụnta dịka gọọmenti Anambra steeti n'ijikọ aka ọnụ ịfụ na ndị mmadụ nwetara ya bụ mgbochi anwụnta. Anyị nụrụ na a ga-eke nde 3.8 bụ nke etinyere ọgwụ siri ike na ya wee ekesa ndị mmadụ. Nke a bụ amụma gọọmenti iji wee nyere ndị mmadụ aka ha na njikọta aka ọnụ ndị akpọrọ National Malaria Elimination Program. Dịka esi wee mee ka amata a na-enye ya bụ ihe n'efu na-enweghị ụgwọ ọbụla a na-akwụ. David Okpokwasịlị jenene ka esi kesa anye ndị mmadụ ma wenetara anyị ozi a. Bụ ndị na-eke ụlọ mgbochi anwụnta ahụ bụ ndị si n'ogbe n'ogbe na-akụkwa aka n'ọnụ ụzọ dị iche iche n'otu n'otu iji kee ya bụ ụlọ mgbochi anwụnta bụ nke bụ otu ụzọ eji agba mbọ ibelata ọrịa ịbịa na Anambra steeti. Dịka ndị ọnụ na-eru n'okwu na ndị ọkachamara siri kọwaa, ịrarụ ụra n'ime ya bụ ụlọ mgbochi anwụnta bụ otu ụzọ esi egbochilata ọtịta nke anwụ na-ekesa ịba na ụlọ ọbụla ha ruru. Ha ga-edebata aha ndị bi ebe ahụ ma nye ha ụlọ mgbochi anwụnta ole ruoro ha, ebe a ga-ejizi nwayọọ wee kụziere ha otu dị mkpa ha ga-esi wee na-eji ya bụ ụlọ mgbochi anwụnta ka a wee ghara inwezi anwụ ọbụla nke ga na-ata ha n'abalị. Ya bụ nkesa ụlọ mgbochi anwụnta bụ nke na-eweta ọṅụ ebe ọtụtụ ndị nwetara ya bụ na Anọfịa na nakwa Abaga na ebe EBS jere nneta nọrọ too gọọmenti Anambra steeti nakwa ndị enyemaka ha niile na mbọ ha na-agba ịhụ na ebelatara nsogbu anwụnta na Anambra steeti. Obi dị m ụtọ because not this is the first time gọọmenti na-ewepụta time ka anyị ụdị ha ka nke izizi anyị na-enweta ụdị ha n'aka gọọmenti. So I do very very happy. Case of malaria na this is on the high side these days. So with this net na oyo reduce the price of ọgwụ malaria. Okwu ka oya benefit na my family. Ụtọ na-eti unu na-enye m. Ọ ya abalị mba kwuolu unu na-agagharị unu wee na-eke ndị mmadụ. Chineke ya agọzi unu. Kwara unu ụzọ n'ebe ụzọ adịrọ. Unu ya akachacha ihe a unu na-eme. Unu ya akachacha onye ọbụla. Ịghọtara. Chukwu ya agọzi unu, gọzie unu, gọzikwu unu n'elu ngọzi. Maka sometimes mosquito na-ata mmadụ ya ala otu usoro eweti ya kịta mmadụ etinye chi ya kịta ọla ọfụma. So obi dị mma otu usoro bịa kụgozie unu na-aga n'ihu. Ndị ọzọ ndị gwara ABS okwu bụ ndị kwuru mkpa ọ dị na ọ bụ eziokwu na a na-achụ ya bụ ọrịa malaria na ọ dịkwa mkpa na gọọmenti etiti na gọọmenti ndị ọzọ leba anya na nsogbu ọnọdụ akụnụba nke Naịjirịa. Nke otu onye kwuru n'ihe a bụ Maazị John Anụntụ bụ onye kwuru mkpa ọ dị na enebara anya na agụụ na ọganihu dịzi n'obodo a bụ Naịjirịa. Let them keep it up. Nke a fametara ya mana simara ka emere ka ibe dị mma ka ibe daa ka things daa ka the common man feel very okay. Onye were nwa obere ego baa n'afịa ka ọ zụta nwa ife oyeri. Site na Abaga na bụ ebe isi obodo njikọ ọka dị, abụ m David Okpokwasịrị maka akụkọ ụwa ABS.